Gọzie ụmụ Igbo ụmụnne m, gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma. Ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi. Ala Igbo gbara ekwere nkwa, Chukwu nọnyere anyị. Chukwu gọzie anyị, ụmụnne m, ụmụnne m, ngwa amaka. Ndị Igbo gbagburu Chineke kere n'ụzọ pụrụ iche, nye ha akọ, nyekwa ha uche. Ngọzi Chineke wee bara anyị ụba, maka na aka ya dị n'ihe niile dị mma nke anyị na-eme. Ọganiru anyị wee na-agba ụwagharị. Ọ nọ ọwụwa anyanwụ ka anyị si wee bịa ụwa. Ọ na-abụ ncheta na mba onye Igbo ọgụgụ a na-akpa m nsị. Ya ka anyị ji ayọ Chineke ka ngọzi ya zuoro anyị oke, mara anyị ụma. O rutu onye ya rutu ibe ya, ka ọṅụ wee zuo oke.